Otu egwu bọọlụ mmadụ atọ nọ n'ime ya bụ ndị nke mara nke kwa na-akụ na ya bụ egwuregwu etinye okwe eri okwe nke akpọrọ Scrabble bụ ndị nke nọrọ nso nso a wee tozuo oke ịnọchite ala anya bụ Nigeria na mba Zambia na asọmpi na-abịa abịa bụ nke akpọrọ African Scrabble Championship ma bụkwazị nke chọrọ nkwado ego ruru nde naira 3 site n'aka ụmụafọ ala anya bụ Nigeria. Ya bụ egwuregwu na-amasị iji wenyere ha aka wee sonye ọfụma na ya bụ asọmpi bụ nke a ga-achịkọba. Ndị ahụ ndị nke mara ya bụ egwuregwu Scrabble wee na-atụ bụ Maazị Ajụlụchukwu Ọkagbue, Chinedu Tope nakwa Chijioke Ezulike bụ ndị nke kọwara ọnọdụ ha nọ n'ime ya maka na ya bụ asọmpi mgbe oge ha kpọtụrụ onye bụ onyeisi ụlọ mgbasa ozi ABS ma bụrụkwazị Sachido Obidiegwu. Onye nta akụkọ anyị bụ Emmanuel Okonkwo ga-eweta ya bụ akụkọ nso. Ndị ahụ ga-esi Anambra steeti wee gaa n'obodo Zambia ịnọchite anya Nigeria n'ihe egwuregwu akpọrọ Scrabble bụ nọ ndị a ga-anapụ ohere ahụ enye ha ịnọchite anya Nigeria na ya bụ ihe egwuregwu a ga-achịkọba na ọ bụ na ọnwa a nọ n'ime bụ ọnwa Oktoba dị 21 wee rue na 24 na ọ bụ na ha enwetara ya bụ ego ha ga-eji wee gaa ya bụ njem. Otu onye n'ime ndị ahụ ga-anọchite anya Nigeria na ya bụ ihe egwuregwu bụ Maazị Fob kọwara na ndị egwuregwu si obodo a bụ Anambra steeti abụgoro ndị tụrụ ugo n'ọtụtụ oge na mpaghara ụwa gbaa gburugburu n'ihe gbasara ya bụ ihe egwuregwu akpọrọ Scrabble n'aha bekee ma kwue na ha dị njikere ịtụrụ ugo na ya bụ ihe egwuregwu a na-achịkọba n'obodo Zambia na ọ bụ na ha ga-enweta nkwado otu ha si wee tụọ anya n'ịtụnye uche nke ya. Onye ọzọ ga-eso na ndị ahụ ga-anọchite anya Nigeria na ya bụ ihe egwuregwu bụ Maazị Ọkagbue rụtụrụ aka na Nigeria bụ nnọọ ndị a na-agụ dịka ndị mbụ na mbụ n'ihe ya bụ egwuregwu Scrabble na mba ụwa gbaa gburugburu. N'okwu nke ya, onye ji ọkwa Managing Director nke ụlọ mgbasa ozi ABS bụ Sachido onye kenere ndị ahụ maka ịbụ ndị tozuru oke ịnọchite anya Nigeria na ya bụ ihe egwuregwu a na-achịkọba n'obodo Zambia n'ọnwa a kpọkwuru ndị Anambra nakwazi ndị Nigeria ndị ọzọ ka abụ ndị ga-agbatara ndị a ọsọ enyemaka iji mee ka ebumnobi ha ya nakwazi mbọ dị iche iche ha gbara iji wee tụrụ ugo na ya bụ ihe egwuregwu anaghị nkịtị. Sachido ga n'iru chetara ndị ahụ na ha adịghị aga ya bụ egwuregwu ije nọchite naanị anya Nigeria kama na ha na-aga ịnọchite anya nnukwu onye ọchịchị enwere na Anambra steeti n'oge ugbu a bụ Ọkammụta Chukwuma Soludo ya nakwazi ndị Anambra steeti n'uju ndị eji ime ọfụma n'ihe niile ha na-eme wee mara. Site n'isi ụlọ mgbasa ozi ABS dị n'Awka, abụ m Emmanuel Okonkwo.